Don na Chi gọziri iwu Chukwu na yọkọ maka mkpụrụ obi Charles iwu Chukwu arọ 15 o ji wee rapụ ụwa nke a. Ngọzi Ezike na ezinụlọ ya na yọkọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Ezike na ndị niile nwụrụ n'ezinụlọ Olena Nwankwọ. Mary Grace Okoye na ezinụlọ ya na yọkọ maka mkpụrụ obi Dominic Okenwa Okoye Enwudo. Tony na Emma Ikebodo na yọkọ maka mkpụrụ obi Victor Udo, onye nke nwụrụ ụbọchị ụka gara aga. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Vitus Mbamalụ. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, otuto dịrịnụ Jesu. Tata bụ ụka nke nọ n'oge Ista, bụrụ ụka nke anyị ji ekwu maka ezigbo onye nche atụrụ nke dị nwe anyị Jesu Kristi bụ na ndụ anyị. Ka anyị na-elota ndị niile akpọpụtara na jama asaa, kịta bụ ohere anyị nwere iji wee yọọ Chineke mkpa nke aka mkpa. Ụmụnna, ka anyị kwadobe ọnwa anyị nke ọma maka nnukwu emume nke Eucharist site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke jike niile.
ka Chineke jike niile emeela anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee ebere, mee ebere, mee ebere, mee ebere do. Otito dịrị Chineke n'enu kacha enu. Kasieno mado honde hana sochuko udo dere
Chineke kasị elu Amen. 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 Ka anyị ayịyọ. Chineke ji ike niile, nna dị ebighị ebi, biko dubata anyị n'isoro keta oke aṅụrị nke n'igwe, ma mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala rute n'ebe afọ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike banye site na adị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa chụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ma Pita guzoro ya na ụmụazụ 11 ahụ wee were olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m na unu niile bụ ndị bi na Jerusalem, geenụ ntị ka m kọwara unu ihe ndị a. Gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ana m eme ka ndị Izrel niile mara nke ọma na Chineke emeela Jesu, onye unu kpọgidere n'obe, ka ọ bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Ma mgbe ọgbakọ ahụ nụrụ nke a, ihe a wee dụọ ha na mkpụrụ obi. Ha wee sị Pita na ndị ozi ndị ọzọ, ụmụnna anyị, gịnị ka anyị ga-eme? Pita wee sị ha, chegharịanụ, sitekwanụ na mmehie unu tụgharịa bịakwute Chineke, ka emeenụ mmiri Chukwu n'aha Jesu Kristi. Chineke ga-abagharakwa unu mmehie unu niile. Unu ga-anatakwa onyinye a bụ Mmụọ Nsọ. N'ihi na ọ bụ unu na ụmụ unu na ndị niile nọ n'ebe dị anya ka nkwa ahụ dịrị, bụ ndị niile onye nwe anyị bụ Chineke anyị ga-akpọtara onwe ya. Pita jikwa ogologo okwu Chukwu kwasie ọgbakọ ahụ ike, na-arịọkwa ha sị, zọpụtanụ onwe unu na ahụhụ ga-adakwasị ọgbọ nke a gbagoro agbago. Ọtụtụ mmadụ ndị nụrụ okwu ya wee kwere na Kristi, wee mee ha mmiri Chukwu. N'ụbọchị ahụ, Chineke tụkwasịrị ha ihe ruru 3,000. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ, Dịwanụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Dịwanụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Dịwanụ bụ onye nche m,
o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'akụkụ mmiri ka m zuru ike, ka m were kutakwa ume. Azịza ndị nwere mbụ onye nche, o nwekwaghị ihe m ga-achọ. Ọ na-edu m n'ụzọ ezi omume n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchị, agaghị m atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na iji mbara na ngwu gị nọnyere m. Ọ bụ ha na-akasị m obi. Azịza ndị nwere mbụ onye nche, o nwekwaghị ihe m ga-achọ. Iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko m ejula n'ọṅụ. Azịza ndị nwere mbụ onye nche, o nwekwaghị ihe m ga-achọ. Ịdị mma na obiọma ga na-agbaso m ụbọchị niile nke ndụ m. Aga m ebi n'ụlọ nke Onyenwe anyị ebi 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 ebi. Azịza ndị nwere mbụ onye nche, o nwekwaghị ihe m ga-achọ. Ndị nwere mbụ onye nche, o nwekwaghị ihe m ga-achọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke Pita dị Asọ dere. Unu maara na o nweghị otito unu ga-enwe, n'ihi na unu ji ndidi anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọjọọ unu mere. Ma ọ bụrụ na unu na-anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọma unu na-eme, unu ga-enweta ngọzi n'aka Chineke. Ọ bụ ime ihe dị otu a ka Chineke ji kpọọ unu, n'ihi na Kristi tara ahụhụ n'ihi unu, wee hapụrụ unu ihe ịma atụ nke unu ga na-eso. O meghị njọ ọbụla, ọ dịghịkwa mgbe ọbụla okwu ha si n'ọnụ ya pụta. O kwutọghị onye ọbụla mgbe ha na-ekwutọ ya. Ọ baghị mba ọbụla mgbe ha na-ata ya ahụhụ, kama naanị ihe o mere bụ iwere ihe niile nyefee n'aka Chineke, onye na-ekpe ikpe ziri ezi. Dịka ihe eji achụ àjà, ya onwe ya bụrụ mmehie niile anyị mere n'ahụ ya ruo n'elu obe. O mere nke a ka anyị wee nwụọ n'ebe mmehie dị, bịakwa na-adị ndụ nke ezi omume. E sitekwara n'apa ọnya dị ya n'ahụ gwọọ unu. Na mbụ, unu dị ka ụmụ atụrụ na-awagharị na-achọ ụzọ, ma ugbu a emeela ka unu laghachikwute onye na-azụ unu dịka atụrụ, na onye na-echebe mkpụrụ obi unu. Okwu nke Osebụwa.
onye chi atụrụ amara matụrụ m atụrụ marakwa m. Haleluya, haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Jesu kwuru sị, eziokwu ka m na-agwa unu, onye ọbụla nke na-esi n'ọnụ ụzọ banye n'ogige ụmụ atụrụ, nke na-esi ebe ọzọ n'ụzọ na-adịghị wee na-arịba, bụ onye ochi na onye na-apụgharị mmadụ ihe n'ike. Ma onye na-esi n'ọnụ ụzọ abanye bụ onye ọzụzụ atụrụ. Onye na-eche ọnụ ụzọ ogige atụrụ na-emeghere ya ọnụ ụzọ. Ụmụ atụrụ ya maara olu ya. Ọ na-akpọkwa ụmụ atụrụ ya aha wee na-edupu ha. Oge ọbụla ọ chụpụrụ ụmụ atụrụ ya, ọ na-aga n'ihu ha. Ha na-eso ya n'azụ n'ihi na ha maara olu ya. Ma ha agaghị eso onye ọbịa, kama ha ga-agbara ya ọsọ n'ihi na ha amaghị olu ya. Ilu a ka Jesu tụrụ ha, mana ha aghọtaghị ihe ọ na-agwa ha. Jesu wee gwa ha ọzọ sị, n'ịgwa unu eziokwu, mụ onwe m bụ ọnụ ụzọ ogige ụmụ atụrụ. Ndị niile buru m ụzọ bịa bụ ndị ohi na ndị na-apụgharị mmadụ ihe n'ike. N'ihi nke a, ụmụ atụrụ aṅakwaghị ha ntị. Mụ onwe m bụ ọnụ ụzọ ahụ. Ọ bụrụ na onye ọbụla si n'ime m banye, ọ ga na-abanye ma na-apụta, ọ ga na-apụ na-abatakwa, na-achọtakwara onwe ya nri ọ ga-eri. Onye ohi na-abịa naanị ka o wee zuo ohi, wee gbuo mmadụ, wee lakwa ihe niile n'iyi. Ma mụ onwe m bịara ka unu nwee ndụ, nwekwa ya n'uju. Ozi ọma nke onye nwe anyị. Amen. Amen. No. Ngwa meelu Chineke anyị ofufe, meele Chineke anyị ofufe. Nya afọ talugu mmiri n'obere ife a ka ị na-emelu Chineke. Meelu Chineke nnukwu ife, mesapụ aka meere Chineke anyị ife buru ibu. Amen. Chim na-echere m,
ọbara olu na na-echere onwe m chi m na-echere m chi m na-echere m ọbara olu na na-echere onwe m chi m na-echere m mụ onwe m bụ ọnụ ụzọ afọ. Ọ bụrụ na onye ọbụla esi na mba a ga-azọpụta ya, ọ ga na-apụ na-abatakwa na-achọtakwa nri ọ ga-eri. Amara m na onwe ife ịghọta from egwu anyị gụ. Amakwụrụ m na onwe ife ị na-erite n'iche echiche. Amakwụrụ m na ịghọtakwala ife a na-ekwu na ọ bụrụ na anyị ghọtara onwe ife nna na-aghọta ọfụma. Anyị bụ ndị Igbo nwere ọtụtụ ife dịgasị iche iche anyị ji agwa onwe anyị okwu, mana egwu mana inu mana ife niile. Anyị fụgofu egwu chi m na-echere m ọbara ulu na na-echere onwe m. Ịfụ ọ bụrụ ife ndị oyibo na-asị abandonment, na ọbaghị uru ka ihe na-agbakasị arụ. Enwere m Abraham na nna, anyị na-ekwu ya n'okwu, anyị na-asụkwu ya n'oyibo. I have a very big God, he's always by my side, a very big God. Mana nke abụọ oyibo enwere kasị ị na-anya n'akụkụ niile, ị ga-afụ na gịnị mere na Chineke mere gịnị n'ọlụ ebe niile. O kwesịrị nke anyị na-agụwa na-asị were m ihe masịrị gị, enye ngo onwe m si gị were m ihe masịrị gị. O nwekwazi another one wee na-asị o nwere ihe mere m anọkwa gị n'aka, o nwere ihe mere m chima anọkwa gị n'aka. Ka ihe ọzọ ịchọ ịma amara m ka anyị si ito na ịma ihe bụ mpi ọkụkọ. Ịma ihe bụ mpi ọkụkọ. Otu a ka esi wee kọwala anyị na mgbe gboo, n'otu a ka na ebe ụmụ anụmanụ na-anọ na-adị ka mpi ọkụkọ, the real mpi ọkụkọ. O nwere onye na-abanwe sọsọ obele nwa, ibu na obele nwa ka ọ mee maka ọnwa nke wee mịpụta. Kedu ife eji wee kọwala anyị na mgbe gboo Jesu Kristi ife o ji wee welu onye ndị iji atụrụ wee maa atụ bụ na otu a mpi ọkụkọ na-adị nọ na-epe mpe, na onye nche atụrụ bịazie n'ime ọfịa n'ime ọzara ebe anụ owuru na ife niile agụ owuru dịgasị, feme ha anya pịowasịa nọrụsịa banye efuzie ife bụrụ ka obele oghere dị ka mpio. Obele oghere afọ dị ka mpio, ife ọ ga-emezi bụ o werezie onwe ya gbaa ufie n'ime ọnụ mpi afọ. Ife o ji wee gbaa ufie n'ọnụ mpi afọ bụ fadine falarụba na o nwere onye nwere ike ịbata agwọ na-arị, ọ ga-arị ya, ọ ga-arịfe ya. Ọ bụrụ na agụ gafebe, ọ ga-agafe ya. Ụmụ atụrụ chọkwara na ịkparịpụ, fa ga-esikwa ebe afọ zọọ ya ọkpa n'elu. Ọ bịazie diechi ebe afọ ọ nọ wee gbaa ufe diechi ebe afọ, o buru onwe ya tụpụta ka ọ bụrụ onye nọ na nsogbu, maka ife ọbụla a na-eri mmadụ bịa na-eri atụrụ ga-eri ya. Onye akpatara o ji wee bụrụ na fa na-ebi ndụ bakwomi, o nwere ife ejifa kpọlụ. O mgbe Jesu Kristi bịaziri ka o ji wee gosigodo uru na afụfụfa na-ata. Ị ga-elota na mgbe Samuel bịalụ na mgbe ịchọ onye ga-abụ eze, ewee gwa ya na Samuel na David na-eche atụrụ, asụ na o nwere n'uru ọ bara n'efulefu ka ọ bụ na o nwere ife ọ ya emenwununu, maka o nwere ka esi ewe ndị nche atụrụ. Mana Jesu Kristi wee bezie nyefe ugwu wee gosipụta wee were ya wee maa atụ. Ọ ga-abụ anyị na-agụsi egwu niile anyị na-agụ ka anyị mara ife anyị nwere,
maka na oge ụfọdụ ọ bụrụ na ị mara ife nwere a sị na onye amara ka ọha ụmụ eburu ya gafee gịnị ama nne ya, mana onye kwelu ka ọha ụmụnne ya mee gịnị echie ya ọzọ. Unu ga na-analụkwa n'ụlọ ka unu na-amụta Igbo, maka na Igbo na-atọ ụtọ. Ị na-asụ ya otu a mara asụ ya, ọ dịghị mma n'ọnụ, ọ na-enwere ife ọ na-akọsịsị. Ife sugodulu oyibo goswe a stitch in time says na ịmara ife a na-akwụ, mana eme ngwa ngwa mee gịnị emeghara ọdachi ọ banye ozugbo ozugbo. Na o wee chịkọta ya ọnụ otu a o wee si na Jesu Kristi wee bịa nyezie efe ugwu, wee gosi na inezi anya fụzie anya onye bata o ji wee bụrụ na because of mbọ niile ọ na-agba na otu o si etinye onwe ya na nsogbu, ewee bịa nwee ezigbo nghọta na ezigbo mmekọrịta n'etiti nyanwa onye nche atụrụ na ndị atụrụ, maka na ọ masị onye ọbụla atụrụ niile nọ n'ime ebe afọ ọ masị fa ncha. Maka ifi afụfụ ha na-ata atụrụ ewee nwee ike ịchọpụta na o nwere Abraham na nna na onwere ife nyeme ịma ọfụ a ka m chọpụtalụ ife bụ na mgbe aha ipere mpe anyị che na ndị nne na nna anyị ada anwụ anwụ, maka na pawafa ebuke. O nwere mgbe m pere mpe njere ife mango n'ọba, ịmakwa ọba ije ezigbo ọba a na-epi epe wee na-aba n'ọba, wee ji ife mango. Amen amen o. Lụtakwa ebe m rapụrụ gị o. Ebe m rapụrụ gị bụ mmekọrịta dị n'etiti ụmụ atụrụ na onye nche atụrụ kpatazie na ọ maala afafa. So nọlụgodo ebe afọ ka anyị kwuo maka mango. So wee jee ife mango, ị ga-afụ ka akụkọ a si wee banye. Wee jee ife mango n'ọnụ ụtụtụ, otu esi agba ụzọ eje efe ụdara n'ọnụ ụtụtụ. Ya ebu n'ito na village ịma na ụdara na-atọ ezigbo ụtọ n'ọnụ ụtụtụ ife dịka ebe 5:30 to 6. Ya ọgbọkwa nwannu a na-afụzi kịta, nke a bụ nke artificial, not the real ụdara. 5:30 to 6 ọnụ ụtụtụ, ekolu lampụ, ọ dị eji nwụta ọchị na okolu lampụ, and amasị side ebe ụdara na-ada ilu ha na rush ya jee side aha pik redoda. So wee ji ife mangoro n'ọnụ ụtụtụ, o wee bụ na eti m n'ọba, mangoro anyị dị n'ọba, eti m isi n'ọba ka m tinyezie isi n'ọba, wee na-atụtụzi mango. O wee fụ okereke ubi, nnukwu ubi a na-acha black. Mgbe afọ abanyego m seminarị, ubi otu aka ọ dị na-eche ezigbo black na-enwu ịmazi at that early time. Kama m dị mkpa na otu nha wee tipụ ọsọ wee gbababa na room na ebe my dad na ụlọ my dad na room my dad, wee jee kpọbịa dadị papa anyị gịnị bụ dadị anyị ama ife bụ papa agwọ nwoke mmadụ. Mbọsị a ka nnọ taa ọfụ a m burugoro onye ahụ dịka isi awa abịawago ka nnọ wee chọpụta ife nwoke a melụ na ọ bụgodu na ike adụrọghị na ụmụgodu na egwu na-atụ gị were maka nwa ahụ fukelụ. Ejezie m kpọọ papa ịma na obejiri ịma ebe obejiri na-ada, ozugbo ọ maniri n'ike ọ mịa ya n'okpuru bedị otu a, mmiri obejiri otu a, o so m n'azụ na-agba. So o tinye isi n'ọba mụ dụọ n'azụ ya nwa tinye isi lu ha na ozugbo fụọ agwọ. Ya dị agwọ ka ọ na-eme iche with the last. Ana m akọwazi ya kịta because na I can now enwere m ike ichechi ya azụ were with the last energy ọ nwelụ wee tipụ mkpu a na-agwa gị zam. Ịmaka obejiri ndị papa ada egbu egboro n'aba, ọ pịa ya zam, agwọkwa ịbụọ. Mana mgbe ọ na-apịa nke a fee isi ebe a na-atụ akpị, nke ọzọ fee isi ebe a na-atụ akpị ka ọ na-atụzi akpị niile a witi. Mgbe ọ na-egbu ife a ife ya ume, ịma na a na-akọ nni ịdọta ka esi na-eki na-egbu akpụ na-ama. Mana mgbe ọ bụzi mgbe o gburu ya with the last energy, and ịma na ubi do ịbụ na ịma ubi with the last energy, and ubi bụkwa nke organic ubi, ọ bụkwa ịdị ubi a na-afụ na o nwedere ubi, and so o gbuo ya otu ọgbabie. Oweje eche nnọọ olucha be 3 minutes or so wee gbagido nịka tụgide akpị wee nwụọ. Owejekwa pụọ mụnwa mee gịnị okewakwa mango. Mana gịnị ka m ji kọọ akụkọ a? Mpa
na-alara ụla o wee nụ mkpu nwa ịmakwuodo nla ọ na-alọdụ ego ya ejikwuru m ụgwọ akwụkwọ ka ọ na-achọ ọnwa ha ọmụnwa ife dịgodo m mkpa bụ ịchọ mango ọmịa dị obejiri maka na ifi na ọ nụrụ mkpu nwa o jekwa n'ebe afọ maka ifi na nwa na ebe a o tinye onwe ya n'ọnụ ọnwụ mekwanụ nke o ji ebolo mpa adịkwuzi ife ndị mma na-eme maka na achọghị m ka ndị mma kwudo n'ụzọ adịkwu ife onye ọbụla bụ parents nwere onye ọbụla bụ nne na nna nwere ọ bụ na inwe onye mgbajiri ka ndị be anyị na-akpụ ya onye ha gbajiri ọnya ka a na-akọwala anyị mara otu a nna m si wee jee gbuo agwọ ọ bụ na m dụchọ na egwu na-atụ ya n'otu a ka onye si nche atụrụ ga-esi wee nọrụ maka ifi atụrụ nọ n'ime. Ọ bụrụ na ọ nọrọ otu a maka ifi atụrụ nọ n'ime, gịnị ga-emezi? Ife ọbụla ọ bịara egbu m ma gịnị gbugodo onwe ya. Ife ọbụla ga-esi ebe a bịa mụ na ya anụgodu bifo ị na-egbuzi m ụmụ atụrụ nwere ike chọbazie ndụ. Ọ kwenye ka Jesu Kristi na-agwa anyị onye ọ bụ. Ọ kwenye ka Jesu Kristi na-agwa anyị onye ọ bụ na isi niile a na-awa anyị, ihe niile anyị na-eche, chikegodo onwe ọtụtụ ife na-awa mmadụ isi n'ụwa. O wagido gị isi wagido gị isi wagido gị isi, emesịkwara ịfụkwara na isi niile afọ ọwa bụ na nkịtị, bikọsi ịmakwodu ka o si wee gaa. Ịmakwodu ka o si gaa. Jụgodo onwe gị ajụjụ maka isi ụfọdụ maazị ka ha si bi obodo a. Ụfọdụ amaghị ka ha si bi obodo a. Ife na-afụsị bụ ọtụtụ ife dịgasị iche iche. Ịma na asịrị mmadụ asịrị onwe ha na-atụ n'inu wee sị na agwa ogbenye ife eji abụọ ọgaranya. Ọsịsị gị mee gịnị? Grapịa ka ọ na-atụchaba ife dị na ajị onye yi ya ji emere gịnị? Agbala ọtọ na dị otu a na-akụchakwado ife ọfụ n'elu nkwụ. Ada amakwala n'ọnụ ụlọ ngodo mkpụ na ana. Ọkwụrụ nwere idea. Ọ kwenye ka anyị na-ekwu na Jesu Kristi ada amalị ngodo mkpụ n'ọnụ n'ọma. Ụmụ gị ihe niile, ọ macha ife niile, onye kpata o ji wee bụrụ na onye chi nta atụrụ bata ha n'ozugbo, anụ ha n'onu ya, ụmụ atụrụ eme gịnị? Emegharịba sobie fee sobie. Achọrọ m ka anyị nwee ike ịtụgharigodu ife a n'ime ndụ gị. Ọ ya bụ mgbe ahụ ị na-agụ egwu, ọ bụ na ị na-agụ were m ihe masịrị gị ka o nwee gị meaning. O nwere ihe mere m anọkwa gị n'aka ka o nwee meaning. I have a very big God ka o nwee meaning. Ị na-anya n'akụkụ niile ka o nwee meaning. So ụmụnne m, ka anyị malụ ife anyị nwee. Ọkwa ka Jesu Kristi na-agwa anyị na ọ bụ ọnụ ụzọ, na onye nwere ọnụ ụzọ ichegido buru ya buru your pain butere ya. Iwọchi ife kwanye n'ife ọgụgụ nke ịbụọ. Ife ọgụgụ nke ịbụọ so na a na-amụ ya ụla na-eme ife niile, onwere nke o mee gịnị? Onwere nke ọ respondo, because na o nwere Abraham na nna, o nwere onye kwụ ya n'azụ. A sị na onye nna ya zubere ori na-eji ụkwụ ga-eme gịnị? Agbawa ụzọ. Ife nji atụ niile na-abụ imesị iji onwe gị ajụjụ n'onwe nke ịma atụ ọgwụ ka ị wee fụ. Why do I say this? Some of this, our own language, is the way God speaks to us, and it makes more meaning. No matter how fluent you do in English, you open a man as Igbo, not to any other country. Iligoji manu before. About manu America, manu village asuru on aso poto. Eating onions. I did. Obrokun can take just eating onions. Obununu na-eri ogiri n'isiri ide mmiri tinye ogiri. Ọbakwa nke a na-agba ncha, ọbụrụ nke a na-agba ncha, just itinye mmanụ. Ọbakwa mmanụ a na-esi n'ọkụ, just mmanụ dị ịgbapụta otu a tinye sọsọ onions, gwee ya egwe, then tinye obele nnu, tinye ogiri, wee rie ji mmanụ. Mgbe aka ya aghọta ife a na-akpọ bụ na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ bụ na ị nwetara that sense, ya ghọta inu a. So ụmụnne m, ife anyị na-ekwukwa na ọ bụ na Jesu Kristi nọọla anyị, na Chim na-echele anyị na o nwere ife ọbalụ gịnị anyị na-echegbu onwe anyị. So ịnọlụ onwe ife gbagịgharị too much, abandon it to him. Nwee the confidence that he is there. Maka na ichegido highest sin bụ ịṅụba ọgwụ, nwekwa ebe ọ ga-eje mgbe ị ga-onwe ife mee kịta chakam na nwere onye nwe echi. Ime ihe niile anyị na-azụrụ kịta chaka onweghị onye nwe echi.
onwere onye ma echi kpagido kpakachachasịa na-efe gị ị na-abaghị makwa onye m bụ onye ma echi. Uche anyị dokwa ya ọkwụkwọ ife nchọ ka anyị chịkọta alụ nke kagodo abụ na Jesu Kristi onwe ha na-ekwu kezi egwu a ọbịa pụọ na ọ nọ n'isi ụgbọ na egwu eme gịnị ka esi agọzi ya. Na Jesu Kristi nọ n'isi ụgbọ na egwu ga-eme gịnị anyị atụ because you know you have nwere ide. So biko ụmụnne m biko nụ ịnọrịgodo iche echiche ka ịjụ onwe gị ajụjụ. Ọ bụrụ na ị nwere onye dị ka Chukwu na-aghọlụ gị mgbọ, kedu ife ọ kpatara na ị nwere ike ime ka good use of it? Onye nsogbu banye n'egwu Igbo gosie ya ike ya mmadụ mgbe ụla ji bụrụ gị. Ka m gwakwa gị eziokwu, ana m agwa ndị mmadụ na-ekwusie ike ịghọta ụka anyị na-aka ọbalụ gị uru. Ịghọta ọbalụ gị uru. Ofu onye m fụrụ n'anya too much bụ nne m, mana ọnwa about 2 years ago. Mana since m ji malụ na nne m bụzi St. Angelina ya nchọpụta na St. Cecilia, St. Eugene, St. niile amara onye mbụ na onye nwe onye mbụ bụ nne m, and ọ nọ n'eluigwe. Mgbe na nchi ikpe ekpere otu onwe ife gbago olu ndori otu a nsị ya St. nne m Angelina n'ome ya nsị ya St. nne m Angelina ịma alụm ọfụma, ịma ka o si adị, ịma ebe ọ na-adị m. So gwaba Chukwu ozugbo. I don't need to stress myself. That is the same thing ka nna agwa gị na ọ bụrụ na ịmụ onye nwere bụ Jesu, you don't need to stress yourself. Ọ gbaju ha n'ozugbo ịdọmpụgharị anya. Anyị kwụla ọtọ. Ekwe m n'otu Chineke.
ekwe n'otu Chukwu sọ n'ebube ya ime n'elu ụmụnne nna Kristi, anyị nwere ezigbo onye nche atụrụ nwee Chineke. Onye nwere Chineke nwere ihe niile, o nwere ihe niile kacha mma. Ka anyị bụrụ mkpa anyị niile site na ekpere nke ndị kwere nọ ihe ndị ọzọ anyị bụ n'obi wee bunye n'aka. Maka nzukọ bụ ụka a kpọrọ oku ịkụ mkpụrụ nke udo na olileanya, ka imerime n'ime ha wee mkpalite ịza oku ịbụ ụkọchukwu na ndị were ndụ ha nye maka Chukwu. Anyị arịọgidewenụ. Zanumbo na zanumbo, enye gị onwe m biko na zanumbo. Maka mmadụ niile nọ na mba ọbụla, ka ha nwee obi siri ike iji bie ndụ ha ma nweta ezi udo. Anyị arịọgidewenụ. Zanumbo biko na zanumbo, enye gị onwe m na zanumbo. Maka ndị ọrụ ugbo na ndị na-apa anụ, ka ha nweta ezi ụgwọ dịrị ọrụ ha. Anyị arịọgidewenụ. Zanumbo biko na zanumbo, enye gị onwe m na zanumbo. Maka ndị na-eche na nke ha agwụla ma ọ bụ na-akparapụgo ha, ka ha nwee ọṅụ sitere n'ọzụzụ, ịfụnanya na enyemaka nke ezigbo onye nche atụrụ bụ Jesu. Anyị arịọgidewenụ. Zanumbo na zanumbo, enye gị onwe m biko na zanumbo. Maka ndị niile gbakọrọ n'ebe nchụaja dị nsọ, ka ha chọpụta Onyenwe anyị n'ime mmadụ ibe ha. Anyị arịọgidewenụ. Zanumbo na zanumbo, enye gị onwe m biko na zanumbo.
maka ndị niile nwụgọrọnụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha soro Kristi bilite n'ọnwụ ma ketekwazi oke n'alaeze eluigwe. Anyị arọgidewenụ. Zanumo, Zenna, Zanumo, enye gị onwe m na Zanumo. Ka anyị tinyezi ayọ ndị ọzọ niile anyị bụ n'obi. Ihe niile ndị aka anyị na-ayọkwere anyị ga-emela anyị nya site na Kristi onye nwe anyị. Gị n'anya were gbapụta gị na njọ, were mee gị nwa Chukwu, toonu Chukwu. Chukwu ekene ma ihe o sekpụrụ ya, bịa nye ya ekene, toonu Chukwu. Chukwu hụrụ gị n'anya.
Chineke anyị onyinye dị mma. Keleenụ Chukwu nke igwe maka ọgọ ya niile. Weta ihe dị mma bịa nye Chineke anyị. Keleenụ ya chi anyị bụ Chukwu dị mma. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi ọ bụ ya na-asọ Chukwu. Onyinye dị mma. Were ihe dị mma bịa nye Chineke anyị. onye onyinye n'ihi na Chineke bụ mara mma, onyinye mara mma, onyinye bụ ka sọ Chukwu. Onyinye bụ ihe niile ị nwere n'ụwa bụ onye nyere gị ya. Ego niile ị nwere n'ụwa bụ onye nyere gị ya. Chinyere m ha niile. Ihe niile ị nwere n'ụwa bụ onye nyere gị ya. Tinyere m Ị nwere n'ụwa bụ onye nyere gị ya. nyere m nyere m Ego niile ị nwere n'ụwa bụ onye nyere gị ya. tinyere m tinyere Ihe niile ị nwere n'ụwa bụ onye nyere gị ya. tinyere m tinyere m onye nyere gị ya tinyere m tinyere ịmara ihe nwere n'ụwa were nụ ya nye Chukwu were ha nye Chukwu ihe ọma niile nwere n'ụwa were nụ ya nye Chukwu were ya nye Chukwu ihe anyị nwere n'ụwa were nụ ya nye Chukwu Nye Chukwu ọnụ ya kpọmkpọm. ngwa ọma ahụ gị ji na-eme ịnyanga were ya nye Chukwu Were ya nye Chukwu gba ya kpọmkpọm. akụ na ụba anyị nwere n'ụwa were ya nye Chukwu Were ya nye Chukwu gba ya kpọmkpọm. nwa anyị nwere n'ụwa were ya nye Chukwu Were ya nye Chukwu. kele ya n'ọba eze kele ya n'ọba eze kele ya n'ọba eze Jizọs dị mma Kelee ya n'ọba eze. Kelee Jizọs. o Jizọs ọkaka Ịdị mma. onye na-eme mma ọkaka o kwere nkwa mee ya Ịdị mma. ọkaka Ịdị mma. dị nwanyị si mkpe
ọkaka Idima, o Jizọs ịdị mma Jizọs Idima, o Jizọs ịdị mma Jizọs Idima, tụwara ya mma mma Uwara ya mama, tụwara ya mma mma Uwara ya mama, eze Jizọs tụwara ya mma mma Siano mela, biko tụwara ya mma mma Uwara ya, biko kelee ya na ọ dị mma Siano mela, aha eze Jizọs Uwara ya mama, Siano mela, si ya na o meela Siano, kene ya na ọ dị ukwuu Siano mela, aha eze Jizọs Uwara ya mama, Siano mela, si na ya na ọ dị mma Siano mela, kene ya na ọ dị ike Siano mela, eze Jizọs Uwara ya mama, Siano mela, onye ọma Oyama, onye ọma Onyama, onye ọma eze Jizọs Sonya, onye ọma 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 eze Jizọs Sonya, Jehova bụ onye ọma Jehova bụ onye ọma mụ abụ m ihe mbụ bụ onye ọma ikuku mmanụ ọnya bụ onye ọma mụ di nwaanyị si mgbe bụ onye ọma onye ọma onye ọma dadi ụwa bụ onye ọma onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma agụ na-eche mba bụ onye ọma ikuku mmanụ ọnya bụ onye ọma echeta obi esi nke bụ onye ọma onye mere mmara ya bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs gbawa nganga n'ime Chineke m nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke ịma na ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ nwanne m ilebe onye ahụ na ị ga-ama ya Kalista bụ nwa Chineke ọ bụrụ mbụ ka m na be Chukwu nganga para m na be nna m nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma ekwere webe ekwe ka mgbaba n'ime ya mgbaba n'ime ya aga m adịrị ya eze ndụ ndụ n'ime ya aga m azọko n'ime chi m nwanne ga-akọpa elu ụwa ọ dị mma dị njọ ekwere ewe m aga m agbaba n'ime Chineke ga-akọ
gọzie. Chukwu biko nara aja nara ụmụ gị gọzie. Aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-achụrụ Chukwu. Aja anyị na-atụrụ Chukwu bụ onwe anyị, arụ na mkpụrụ obi anyị nara nna nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Yọba na ụmụnna, nke aja anyị na-achụpụrụ ife ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị na-esite n'ihe omimi ọnwụ na mbilite n'ọnwụ Kristi na-enye gị ekene mgbe niile. Biko mee ka ọrụ nke eji akwụ ụgwọ njọ anyị na-aga n'iru oge niile. Bịa wetara anyị aṅụrị dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Wenite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenu Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ife ezila ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile ose bụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị bụzi ife eji chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Hosanna, Hosanna n'enu kasị enu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna, Hosanna, Hosanna n'enu kasị enu. Nna, ị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ gị ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka fa wee ghọọla anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were n'ara. Were achịcha nyekwa gị ekene na otito, onye nwa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu.
etu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Gosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Leo na Bishọp anyị bụ Jose Gomez na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa a were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye abụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen, amen. Amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belong to our God forever and ever. Amen. Ụmụnna, ka anyị were n'ekpere onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nyani tata luike ụbọchị anyị, nwara anyị mmehie anyị ga etu anyị si gbaghara dị mehiere anyị. Ekwena ka anyị kwenye na
anyị ekwena ka anyị kwenye n'ala anyị ma zọpụta anyị na-ajọ ma zọpụta anyị jụọ ihe niile. Zọpụta anyị na-arịọ gị ose bụrụ ụwa na ajọ ife niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụlụ gị, udo ka nna hapụrụ unu, udo nke nka nna enye unu, enekwana anya na nje anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Onye ọbụla metụ ibe gị aka sị ya, onye ọbụla metụ nwanne gị aka sị ya, ị chọrọ ngọzi, metụ nwanne gị aka sị ya, onye ụwa ọma o, ahụrụ m gị n'anya. Oh, okay. Nenu nwa atụrụ nke Chukwu, lee na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị luwe na ndụ ebe ebe.
Oh, hallelujah, the Lord is risen indeed, hallelujah. Hallelujah, the Lord is risen indeed, hallelujah. The Lord is risen indeed, hallelujah. Hallelujah, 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 hallelujah. Ka anyị ya ayịyọ. Ezigbo onye nta atụrụ, biko were ebere gee ntị nụrụ ọnụ anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka i jiri gbapụta ụmụ atụrụ ndị a.
biko nụ were obiọma gị kpokọba anyị n'olili nke ndụ ebighị ebi. Anyị na-ayọ nke a site na Kristi onye nwe anyị. Tupu anyị na-aga n'ihu ọdụ nke anyị akọpụrụ ndị kwa ya obere aka taata ka anyị kọpụrụ na anyị ka na-amakwa ọkwa ikusa maka onwe ndị ebu kubero. Enwere number of rooms remaining and ọ dị nke ọbụna ngwụcha ọnwa ka ha ya cut ya off. Imezie chọbazie emani ya agafe higher rate. Nke enwere enwe now ka esi kọwala anyị is the cheapest you can get. I think 105 or 118, including your breakfast, drinks, and dinner. You can beat that. San Antonio, Ikusa. The same thing with the airfares. They close on a day. The higher the fare is in a gakwo. I know last Monday, ndi bialo no maka the virtuous training. I got no be with the archdiocese. No nyo na nyaka. N'ụzọ abụ n'ụzọ ha na ụmụaka si emekọrịta na chọọchị ọbụla in this archdiocese. Ihe agada training ọ bụrụ na nke ga agafego ihe renew ihe. Ọnya bụ renewal ka emere last Monday. So onwe ndị abịa ha yanụ unu ya achọwa ebe ọzọ unu ya eje renew ihe before unu na-enyekwa aka na-eme ihe ọbụla anyị na-eme in the parish here. Anyị malụ ọkwa ya Cardinal Okpaleke nke anyị malụ dịka Nigeria si wee do. Anyị nwere 4 cardinals. However, asị na n'onwe ka ihe si wee dị ma ya ka dịna na si jee chọta onye ya bụ cardinal n'osi Nigeria. Also Okpaleke bụ onye dị qualified for it because of his age. So he is the prince of the Nigerian Catholics today. Ndị ọzọ niile anyị malụ Cardinal Arinze, Obrando Yubo has expired, but you don't expire. He's still active, but by age, he's 92 or going to 93, so he's out. Okojie, in the 90s too, is also what? Out. And Naikon is also out. The only person now within the age walk Okpaleke. So nyawa bụ onye ga-abịa ebe a, ọ ga-aka ụka ebe a na May 31st. Ọ ya aka ụka 12 ebe a. Ọ bụ nnukwu ugwu ka a na-akwanyere anyị. Anyị bụ Igbo Catholic. Anyị ma ofu oge anyị nwegoro cardinal. Anyị nwere awa Archdiocese Cardinal Mahoney. But again in our history, 2003, Oweboro Cardinal Arinze, were biazie ha abụọ wee kara anyị ụka. And in our history, I don't think so. In our own age, na anyị enwekwa that kind of opportunity. That opportunity like that comes again, it will be a miracle. But now, onye nke na-abịa na bụ Cardinal Okpaleke. Cardinal Mahoney is retired and is not in office anymore. So, nyawa ya neba, nyawa ya aka eba, mayana the Archdiocese Pasia a day or two before that, Oka on the 31st. So, ka anyị niile n'ụzọ abụ n'ụzọ, ka anyị gbaa mbọ hụ na anyị mere ihe anyị dị suppose ime, etu anyị suppose isi mie maka ọbịbịa ya. Onwe mmadụ one ndị ya agbakọnata ndị nwekwara interest ka akpa ihe gbasara maka ya ma agbasa ụka ha ya eche n'azụ. Ndị youth choir mara ma unu na-ekwu ukwe ma agbasa taa. Youth choir, young adult, you have your practice after mass today. And then
one of us ọ na-abụ ihe dị etu a mee anyị sị nwunye ya ma ọ di ya ma ọ nwanne ya ma ụmụ ya kwụrụ ọtọ ka e wee mara onye ọ bụ. Mana last Sunday one of us nabara ụla na Saturday night, ọ bịara confirmation here, nwa ya soro mee confirmation. Oge ọ fatịrị nyewa bụ onye lidiri ịnakọ ego from that n'azụ wee luo ebe a. Ọ nabazie ụla okwunitere Victor Udo rapụ last Sunday. O nwere onye anyị asịkwụla ọtọ maka nwunye ya nwụrụ ebe 6-7 years ago. Then ụmụ ya ha akapeka nke ịbịawa den save sie ama ha anyamago moto ụmụaka abụọ. Nwanne ya nwaanyị nke anyị maala adịrị akpa ambassador North and South bụrụ onye oge niile ọ nọ ebe a oge a na-aka ya na mamụ ya ha na-abọ rapụchala ebe a. So nyanwa na onwe ya fọziri bụ the Udo man. Also last Sunday in the morning he was gone. So ọ bụ na enweta piche ya ụka ọ na-abịakarị ọ na-abịa nke a mana ụka ya bụ ụka 8 o'clock in the morning. Ndị 8 ma ya ọ bụrụ onye amaala onye foto ya asị onye a ka a na-ekwu. So ọ bụ anyị niile ka o metụtalụ. Anyị nwere ụdị ndị dị etu a n'etiti anyị kịta ụmụaka abụọ anwa ha enwero nna nyanwa na onwe ya onye ka ya akọrọ. Ọ bụ ebe anyị nọ na ya enweta foto ya and onwere ihe ndị ọzọ ya eme ọ bụ anyị nwa ka ọ dị alụ anyị emewe na anyị emenwu. Victor Udo ọ bụ onye ọrụ Ifite 8 o'clock mass ka ọ na-abịakarị ebe a all the time and ọ na-enye aka na 8 o'clock ọ bụ usher there. Ndị tata bụ ụbọchị izi ha bịara ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers with us, do we have any? Okay, onwere onye anyị nwe ka anyị kụpụrụ onwe anyị aka. Oh, okay, enwere sister nọ n'aka nni ebe a n'aka nni by the wall. Daalụ sister no. I hope in na Igbo. Whenever you are here, please come back to worship with us. You are welcome to worship with us. I were ogara a wee na-ekenezi ndị ụkọchukwu kala anyị ụka tata. Fada ma ọkwara ọcha anyị mụ ya ama. Anyị na-ekene ya. So nyanwa na onwe ya. Amara m ọ bụ US Army ka US Navy ka kedu nke na ọ bụ? US Air Force. Unu afụgo ka anyị ya do. US Air Force. Na ọ bụ nyanwa. So captain or major ebe anwa. So is a major Father Emmanuel Okwaraocha, US Air Force Major. Anyị na-ekene ya wee na-ekenezi Father nke du anyị n'ụka tata. Onye anaghị anụ Igbo amaghị asụ Igbo ma ada aghọta ịnụ Igbo o jekwubie ka o take over. Anyị na-ekene ya bụ Father Vitus Mba Amalụ. Ka anyị si wee ka dị ya mkpa unu fụ dịka ma oge ọzọ ihe abụ dị speed ya were nwayọọ maka okwu na ya akalego ụka anụnwa tata were si Claremont unu ebe Claremont dị after 10 o'clock mass were traffic niile anwa ya mere o ji wee dịka enwere 1 minute late. So ọ na-akpọ na ayọsi biko sirapụrụ ya na ya anọlege ebe a na ya aka ya ọ ka o si wee do. Fada daalụ Fada nnọọ. Kịtazi ana m akpanite ndị na-afụ maka Igbo camp. Ugwueze, where are you? Aka Metalụ and Angela of Egbu. Where is Chidu Ugwueze? Oh, come on now.
guys quick. Okay. And hold this. Otito de Jesu. Afamu abuchi di ugweze. Omuni jele. Ani kwa Anayo aka metalụ. Okunu moyo. Yes. So biko if ingwa. Biko IGF ndị Igbo Community Association wee bịa ka anyị announce alụ unu na anyị na-ebido Igbo camp na June 21st ọ na-end na June 27th and na anyị ga-house ụmụaka na University of Dominguez Hills na Carson. So biko onwe onye nwere ụmụaka dị between 10 and 18 ka ọ kpọta ha bịa register. Anyị ga-etinye flyer na the notice board dị n'ilo maka onye chọrọ information. Enwere QR code, you can scan your phone and onye ha chọrọ ịgwa unu ọ na-cost $250 per child ka ụmụaka ga-akwụ, mana in actuality ọ na-cost $455. Anyị ga-subsidize for ụmụaka inwe the training. Unu madat na Igbo language anyị chọrọ ka ọ continue. Anyị na-akụziri ụmụaka Igbo, na-akụziri ha what it takes to be in the university. Anyị na-akụziri ha Igbo culture, omenala. So biko anyị na-ayọ unu ka unu kpọta ụmụaka between 10 and 18. And you will add. Igbo camp abụrụ ibe bidoro ọfụ ka ọ mana o mesịrị mee ka asị na ọ kwụsịrị ahụ bidokwa ọzọ. Ndị ụmụba jere ya ga-ama uru Igbo camp baa. Onye ọbụla nwe ya dị within the age a na-ekwu wee ezigbo ibe na ya ọ ga-edote ụmụba ka ababịa experience ya n'itinye ụmụaka ibebe ndị Igbo n'okwu idea ibe gbasara alụba anyị from the legendary be anyị mbụ. And anyị jikwa ohere a wee na-emekwa ka ndị mmadụ malụ na ego eji eme Igbo camp ada n'elu $250 a na-akwụ ada ezu, a na-subsidize ya and ndị mmadụ na-enye aka. Biko onye ọbụla o si n'obi pụta nwere ndị na-akọlekti ego a na-adoneti wee kwalite Igbo camp. Ibe onye nwere $50, $100 a na-accept. Udo dị n'ụlọ. Ụmụ Igbo mma mmanụ, Igbo ekele m unu, mụọnụ, zụọnụ, rienụ, bikanụ. Biko kpọtara na anyị ụmụ anyị ka anyị kụziere ha asụsụ Igbo na omenala Igbo. Anya na-achọ nke ya. Biko anyị na-achọ ụmụ anyị, ndị mama, ndị papa, kpọtara na anyị ụmụ anyị to Igbo camp, and we appreciate the good work you do for our children here. Daalụ nụrụ. Thank you. Daalụ na anyị anụgo ihe e kwuru, ọ bụ ọlụ dara anyị niile. Ọ bụrụ na Cardinal bịasị akala anyị ụka on the 31st Saturday ye anyị nwekwara nnukwu ihe ya na Sunday na-esu ye, the first Saturday in June and also the first Sunday in June. First Saturday in June, nwanne anyị nwoke o si ụfọdụ dịka anyị si ama ọkwa bọsa anwa ka a ga-echi ya dikin, and anyị akọwago ihe gbasara maka ya and ịkwadobe maka ihe dikin anụnwa ka esi wee nọkọ. Anyị mara ọkwa a na-eme brochure for it, one page $100 dịka anyị si eme. So anyị ya agba mbọ ka anyị hụ na within the next 1 week na anyị niile na-ebe a onye ọbụla o ya adị mma ka anyị support nwanne anyị nwoke weta something, maka na
echichanya deacon. It takes at least 5 to 7 years to have another deacon. We don't have anyone on the line. So it's another 7 to 10 years, we may not have another one. Because so all the Roji Yamegene, Yakpari Yanko, Kai Kwadon Nani Wekos you fondo, or Fuma, Nozabu Nozo. Enwekwara, Yendi Ozo, Enwe committee na Fumakia, Manankeka and Kebo, Bikonu, Obo Naga Chogo brochure, Icho Inyaki Nyego, Committee Haya Nabatea. In 2 years, see what I mean. Mana on the 6th, I get chair deacon, of open invitation at the cathedral. 10 o'clock on the 6th. On the 7th, Obasawa Kaya Kokeba will receive where or Costi Wedo, Kaisi Sauzi, Kai take the opportunity when you chineke kene, or Makosi Fondo. Then, cause of Father Kedo. No, we can talk about it, man. I am watching it. Mechianya. Yeah, I am going to be late. On man, I'm not joking. I'm not joking too much. But as my background, na kaborum father before, but now bambo kambia. Also, so mana okwe so because my background no na unkwadoni no na akwadom kembe. Mbera eko na Loyola Marymount. Sisi kwenuma karo na and my graduate very soon. That's 17th of May, my graduation. And 31st of May, Thanksgiving. Masema biagwanono. Mekweno invite. Say oga dikwa mama owuru na mhono mbosi aha. Nko ulo onye ga-abịanwu ya abịanwu. So Chukwu gozie unu ọhịa m sị ka m bịakwa gwara unu otu dị Jesu Kristi na ndụ ebe ebe. Amen. Dalo. Ndị niile tata bụ the last Sunday in April. So all the April babies, if you have your birthday in the month of April, you are born in the month of April, please may you stand to be recognized. All the April babies. Happy birthday. Happy birthday. Happy birthday. Happy birthday. Sister Chukwu Gozego. Happy birthday. Brother, happy birthday. Happy birthday. Happy birthday. Happy birthday. Happy birthday. Happy birthday. Thank you. Thank you. Biko daalụnụ Chukwu gọzie onye ọbụla jidekwanụ ka unu ji unu fụ Fada Jude na ekenela anyị nya si anọ na-eme ọfụma kenelu na Fada Jude si anọ na-eme ọfụma ifedeke akọkwa na mmadụ daalụnụ unu achọrọ ịna aka na-ekwu onye ọbụla nọlụsị ya na n'oche onye nwe anyị nọnyelu unu ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo lawanụ n'udo. Ekele dịrị Chukwu. N'enu ya ka ọ na-erugharị ngọzi Chukwu na-eru ka mmiri o fesara m. N'elu ya ka ọ na-eru nwanne ngọzi Chineke fesa fesa. N'elu ya ka ọ na-erugharị nụ ngọzi ọ na-eru ka mmiri
ngọzi ya fesara m, leenụ ya ka ọ na-efegharị, ngọzi Chukwu na-eru ka mmiri, ngọzi ya wụsara m, ngọzi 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 Chineke, ngọzi Chukwu na-eru ka mmiri, mmiri ya fesara m.